Eziokwu Igbo dị ụtọ n'ụzọ pụrụ iche. Ya mere anyị na-eji anọ ebe a wee were asụsụ Igbo wee na-akwalite ihe niile nke anyị na-eme wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ya mere nji ekenekwa ndị Igbo niile ebe ọ bụla nọ. Mgbe Igbo niile ekelela m ụnụ, ị nọ na Enugu ebe a wee na-ege, ana m asị na ọ ga-adịrị gị na mma. Ị nọrọ na Anambra, ọ ga-adịrị gị na mma. Ị nọrọ na Abịa, ọ ga-adịrị gị na mma. Ị nọrọ n'Imo, ọ ga-adịrị gị na mma. Ndị nọ na Ebonyi bụ ụmụ Igbo, ana m asị na ọ ga-adịrị unu niile mma. Ma ndị bịara ije, ma ndị ụmụnne anyị niile, maka na ndị Igbo na-ekwu ya na-ekwuchi ike si na agbata obi onye bụ nwanne ya. Bụ ndị agbata obi ndị Igbo niile, ana m ekele ndị Igbo niile nọ n'ụzọ ije na mba ụwa dum. Asị m na ọ ga-adịrịrị niile mma. Ekelela m onye ukwu, kelee onye nta, wee na-ekenezie, wee na-ekenechi ike ụgwụrụ amara obe ndị nze, dibịa kara aka na Nando nọ n'Enugu maka igwe alụsị odumodu nke na-abịa na ngwụcha izu ụka na-abịa abịa, ka odogwu dibịa kara aka ụgụrụ amara be ndị izu odumodu n'onwe ya ga-eme emume pụrụ iche. Ya bụ igwe alụsị ga-eme nke o ji bụrụ igwe alụsị odumodu, wee kpọkwuo ndị eji ejere ihe obodo a na-adị mma. Ya bụ na Nando ka ọ ga-akpọtụ na ngwụcha izu ụka na-abịa. Ọ dị mma, anyị abatago kpọmkwem na oge nzukọ. Anyị ga-agbapụzi ọsọ ozigbo wee kọọ n'ubi ọya anyị bịara kpọmkwem, maka na ewere m nwoke ọma n'ebe a gaa tinye okwu ọnụ, maka ka okwu a si dị na ka o si ada, mere anyị ji pịa aka wee jee kpọlite ya si ya bịa ka akọọka n'ihe a mana ka o si adị. Ịma na mkpụrụ ụbọchị ole na ole n'ọnwa a ka ụmụ ntorobịa kwalitere wee kwulie wee si na mba ihe a na-emezi ha na ọ gaghịzi eme, wee pụta wee na-agagharị ngagharị iwu udo nke a sị na emechaa wee na-akpọ ya afa sị na EndSARS. Wee na-ajụ asị na SARS a bụ ngalaba ndị uwe ojii nke emepụtara maka ịchụ ndị ori, ndị oji egbe ezu ọsọ elu ana. Ọkwa ya bụ EndSARS a na ha ekwu maka ya, maọbụ SARS a na-ekwu maka na ọ sị na ọlụ ha bụ ịchụ ndị oji egbe ezu ori ụkwụ elu ana, jide ha, taa ha afụfụ. Mana ụmụ ntorobịa wee kwubezie wee na-asịzi na ọ dị ka ọ bụghịzi ihe ebumnobi eji hibe ndị a bụzi ihe ha lụgbazi, maka na a na-anọgide asị onye ya na enyi ya nwaanyị maọbụ were nsogbu jee kpọba SARS, anọgide asị na onye a na-alụ aka nọ na-eme mpụ nke ha na-akpọ yahoo nọ ndị ntorobịa afọ ya onye yiri uwe dị agha na-akpagharị n'ụzọ, ha chụba ya. Wee kwube ụmụ ihe a niile, ndị ntorobịa wee si na mba na ihe a karịana. Ọ bụ sọsọ na a na-achụ ana ka esi egbukwa ụmụ ntorobịa na ọ na-ewute nke ukwuu. Si kwụsị ya, ha na-agagharị iwu ihe na-agagharị ngagharị iwe udo a wee na-ekwu ka mmasị ha, ekwu obi ha, maka na obi ya dị ya njọ. O wee wute ha maka na o wutere ha nke ukwuu, mana ha na-eme ya n'udo wee na-aga. Mana ka ha na-eme ya, ndị ọchịchị etiti bụ ndị a na-agwa okwu wee nụkwa ihe ha kwuru, wee sị ọ dị mma, ebe unu si na-achọzi SARS na ha emechiela SARS. Mana mkpụrụ ụbọchị ole na ole ebe emechi SARS, asịkwa na ewepụtago ọzọ akpọ ya SWAT. Ihe ndị ntorobịa ka na-agagakwa ngagharị iwe, anọgide wepụtagasị ụmụ okwu dịgasị anya si na otu emegoro SARS na a ga-eme nke ọzọ na ọchịchị ewe ka o si aga. Ihe dị iche iche a na-arụtụgasị aka na ụmụ ihe dịgasị iche iche ọzọ.
ka a na-eme ya ụmụaka kpochiri anasị ọkwa ya sịgo unu na sas adịghịzi ka ezikwana ihe unu ka nọrọ anaghị m ekwurikwa nakọta nụ na ewe ndị agbagburu na Lekki na Lagos ya bụ na oke eji agafe ogige ebe a na-agafe ya bụ toll gate nke Lekki na Lagos na agbagburu ụmụ ndị mmadụ n'ebe a na-anụ ya ihe wee tawuo ihe dị iche iche wee na-eme anọgidezi anụbazikwa na ndị na-ekwesịghị ịbata n'ihe abataziri ya emebibezie ihe mebibezie ọrụ dị iche iche ọ bụ ihe ọkụ ma ụlọ akụ mebigasịrị m ihe dị iche iche na ụlọ ọrụ ndị mmadụ nke a wee wutezie ndị mmadụ wutezie ike ndị ọchịchị wee jikwara ka ha si eme wee machigasịa obodo dị iche iche machigasịa obodo ha machia ndị mmadụ ha nọrọ be ha ya pụtara wee ruo oge ihe niile danatara mana ọ dị ka ọ danata na obodo dị iche iche ugbu a ụmụ ntorobịa ndị na-agagharị ngagharị iwe ha niile alashiala ka wee na-ajụzi tata kedu uru maọbụ ihe mmụta dị na ngagharị iwe udo a ndị ntorobịa gagharị ya bụ ndị na-etonite ọ bụrụ na ewu uru dị na ya ewe awọm maka na ebe uru dị awọm na-adị ya ọ bụ ya bụ anyị mere anyị ji jepịa aka wee kpọta onye ọka iwu pụrụ iche bụ Jerry Enoja ọ bụ o si na ngalaba Aid for Life mana ihe gbasara obodo anyị na ka ị ga-esi hazie ya ka ọ na-ekwuchite na-azụchara ndị a na-emegbu ya mere anyị si onye ka iwu Barrister kene n'Igbo Igbo bụ Igbo na-ege ntị ekene m unu onye ọbụla kwere nke ọ na-aza daalụ ịnụgoro ka o si ada nke bụ eziokwu ọ bụ eziokwu kedu dị oke na ọrụ dị bụgodo ihe a ndị SARS ha na-akpọ gịnị ka eji hibe ya gịnị bụ ebumnobi eji hibe ya mana a na-akpọ SARS ọ dị ka ha bụrụzi ndị uwe ojii ndị SARS bụ ndị uwe ojii ma iwu obodo anyị nke iwu ka ibe ya n'obodo anyị ebe iwu ndị ọzọ niile si wee pụta nke a na-akpọ Constitution na section 214 ka a nọ wee wube ihe gbasara ndị uwe ojii n'obodo a ịbịaza n'uwe ojii na-enwere ngalaba dị iche iche ndị SARS a na-ekwu ikwupụta ha Special Anti-Robbery Squad ha bụ ngalaba nke ha bụkwa ndị uwe ojii mana ọtụtụ amara na ndị SARS a bụ ndị uwe ojii so ihe eji wee wepụta ndị a bụ maka nwere oge ndị omekome ndị ji egbe ezu na-awakpo ndị mmadụ n'ụzọ awara na-awakpo ndị mmadụ na be ha ewee wepụta ndị a ka ha nwee ike wee chekwa obodo ka ndị chọrọ udo ndị obi dị mma na-eje na-azụ ahịa na-eme ihe dị ha mkpa n'udo ma wee na-abatakwa mana ndị a rụgidere ọrụ a o wee ruo na ọ dị ka ha enwere ozi nchekwa maọbụ iwu na-echekwa ha ha na-emezi ihe na-ekwesịrị nke mere na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị pụtara wee mee ngagharị iwe ha mere ọtụtụ ihe dị iche iche ka ha na-ekwupụta n'iwe si na ndị otu SARS a na-eme na ha chọrọ ya na ọ bụrụ ka iwu si wee kwado ya ọ dị mma ọ bụ olu Barrister Jerry Enoja ka ị nụsịrị ugbu a ọ kọwanara anyị ka esi hibe ya ka ịghọta ka anyị wee were na-aga ọ dị mma onye ọkaiwu ịrụtara aka na ndị ntorobịa bịa n'isi ya sizie na ọ bụrụzi ha si ha mee ka ha na-eme wee pụtazie wee mee ngagharị iwe ha onye ọbụla rụtụrụ aka na ha na-aga n'udo mana ihe ụmụ ntorobịa rụtụrụ aka ọ bụ eziokwu ịna-anya dịka m si wee kwu ndị uwe ojii bụ ndị kwesịrị na-echekwa obodo ndị SARS anụnwa bụ ha kwesịrị na oge ọbụla aka ha kpara ndị omekome ndị ebe ọbụla ha kwesịrị ije bụ ebe ndị omekome ndị ji egbe ezu ma ọ bụ ndị ji akụrụngwa ọzọ dị iche iche wee na-eyi mmadụ ihe na-emerụ mmadụ ahụ
ha nwude ndị a enyere ha ikike igbu onye ahụ maọbụ ikpe ha ikpe maọbụ ikpe ha ikpe maọbụ ikpochi ha otu ha masịrị ha. Ha nyochacha onye ahụ hụ na onye ahụ na omere ha ahụ akpọpụ ya n'ụlọ ikpe. Ha nyochakwara onye ahụ na onye ahụ emere ha ekwuru ha rapụ onye ahụ ka onye ahụ naba. Mana ka o si wee na-aga kpatara ngagharị iwe ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa mere bụ na onye ejidezi na SARS anụnwa, ụfọdụ ka a na-egbu egbu, ụfọdụ ka a ga-akpọchie, ndị nwe onye ahụ ama mma ebe ọ nọ agaghị ekwenu ka a bịa kpọpụta ya ebe ahụ. Ọtụtụ ihe ka a na-eme. Ọ bụrụ na mmadụ nụọ ọgụ eje kpọọ ndị SARS. Ọ bụrụ na landlord na tenant akwụrụ ụgwọ ụlọ, onye landlord eje kpọọ ndị SARS. Mmadụ na-abụ see okwu eje kpọọ ndị SARS. Ndị SARS ọtụtụ ihe dị otu a ndị SARS ekwesịrị ịbata na ya maka enyere ha ọrụ pụrụ iche ha rụọ. Mana moto ndị ntorobịa bịa kụzie ya ozugbo ha sị na ha chọọzi na otu a ha si alụ ọnụ ihe ha tụgarasị aka na ha chọọzi otu a, ndị ọchịchị etiti wee wekwetakwara ihe ha kwuru wee sị ọ dị mma ebe unu si na na-achọzi ya na ha amachie ya wee wepụta SWAT. N'oge ahụ e nwere ya ndị ntorobịa ekwesịghị ịnaghachizi wee sị ọ dị mma ebe unu megoro ihe anyị kwuru ka anyị naghachibezie. Ha kwesịrị ịnọzi wee rụzie oge a gbabara egbe wee gbuzie ndị mmadụ egburu na a na-arụta aka na egburu na Lekki na ụzọ ngafe Lekki na Lagos. Tutu m na-aga n'iru ịsabi okwu a, achọrọ m ka anyị n'anya maka anyị na-eme bụ isoro usoro iwu. Ihe ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa mee, ndị ụmụaka na-eto eto, ọ bụ ihe dị n'iwu. Anyị n'anya n'akwụkwọ ikikere iwu anyị nke a kpọrọ Constitution na section 39, o nyere mmadụ ikikere ikwupụta ebumnobi ya, ihe na-ewe iwe maọbụ ihe dị ya mkpa. Dịka otu anyị nọ na igwe na-ekwu okwu, akwụkwọ ikikere ahụ nyere ikikere ime ya maọbụ ije na newspaper kwuo okwu ihe na-eweta ha. Inekwana anya na section 40 nke Constitution a kwukwere sị na ha nwere ikikere ịgbakọ n'udo wee gagharịa dịka ndị bụ ndị obodo Naijiria maọbụ isoghere n'otu ọbụla masịrị ha. Dịka otu anyị chọrọ ịgbakọta, ịbụ onye mgbago, ịbụ onye mgbada, ịbụ onye Hausa, ịbụ onye Igbo, ịbụ onye Yoruba, na ị nwere ikikere ịgbakọ. So otu ha nwere ikikere ime ihe dị otu a, na anyị ga-ene anya asị na emechigo ndị SARS ewee kpọpụta ndị SWAT. Kedukwe n'oge eji wee zụọ ndị ahụ ọzụzụ ka ha wee nwee nghọta ọrụ ha kwesịrị ịrụ. Maka na o so n'ihe ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-ere anya sị ọ bụrụ na emechigo SARS, a ga-ekwe ha nkwa n'oge one dị otu a dị otu a na ọ bụ otu ọnwa abụọ ọnwa ịtọ na ndị a ga-eweta na-aga azụgharị ha ọzụzụ. Maka ndị ọbụkwa na ndị ahụ ka a ga-echikwa ewepụta ndị ahụ na mmadụ yipụrụ efe yie efe ọzọ abụrụ na o bụrụ ọzọ onye ọ ka bụ ofu onye ahụ. Onye rere nkịta wee zụọ enwe, ọ ka nwekwara ihe okwu a na ọ na-abịa. Ọ dị mma, wee jụzie ajụjụ si oge a sị na-ewetara ya na ihe na-ekwu bụ na ndị ntorobịa ekwesịghị ike na nke ewepụrụ weta ọzọ na ọ bụ otu a ka ekwesịrị ozugbo nje. Ọ bụ ya mere ha ji kwechikwara ha ji kwechisi na ihe ha na-eme na ozighị ezi, na-ekwesịrị ka e nwee oge a ga-eji wee sị na ndị a na ha ga-anọ ọzụzụ ọzọ na ndị ahụ niile akpọchiri eji ebe ahụ na-aga etinye ya ọnụ, nyochaa onwe ndị nọgoro ebe ahụ otu ọnwa, onwe ndị nọgoro otu ọnwa ịbụ, onwe ndị nọgoro otu arọ, ka a mara ihe ha ji wee nọrọ ebe ahụ, wee mara ma ndị ahụ ha ka ekwesịrị ịnọ ebe ahụ akpọpụbeghị ha n'ụlọ ikpe dịka iwu obodo anyị si wee kwu. So ọnya mere na ụmụ okorobịa si na ha agaghị apụ na ebe ha na-eme ngagharị iwe ozugbo. Mana ihe o ji ewute ụfọdụ si na ebe a ha nọ na ha nọchikwara ndị ọzọ kwesịrị ịda na-aga ọrụ ha, na ha nọchiri ndị mmadụ ụzọ, mechie ụzọ, na ha ekwesịghị imechi ụzọ, na ha ka akwụsị nọrọ n'akụkụ na-emekwa ihe ha na-eme. Na ọ dị ka nke a bụ ihe kpasuziri iwe eji nke dapụtaziri na ha ji wezie iwe a ji dapụtazi. Oge ọbụla e nwere ngagharị iwe, oge emetụta onye ọbụla, ọ bụghị naanị n'obodo a. Ihe n'anya na nke mere n'Ijipt na 2011, a kpọchiri ebe niile. Ihe jụọ na-adị otu a bụ maka onwero
onye nọ n'obodo a ihe ha na-ekwu anaghị emegide. Ịbịa n'obodo nkịta gagharịa na ezinụlọ one na one, ha ga-agwa gị ihe one na one ha gabigogoro n'aka ndị SARS a na-ekwu maka ya. Ọ dị mma. Kedu ka anyị bịabezie ewe ihe a ga-asị na ọ bụ ihe mmụta uru na a ga-asị na ewetara na ihe ndị ntorobịa mere, na ewe ihe gbara ọkpụrụkpụ a ga-asị na anyị niile amụtago ma ọ bụ na ihe uru ihe a ha mere wetara na ndị Naijiria? Ihe uru eritere ọ bara ezigbo ụba. Nke mbụ, ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa achọpụtago ikikere dị n'ịdị n'otu. Ha chọpụtara na ọ bụ na ha jikọ aka ọnụ, dịka ndị Igbo na-ekwu okwu si na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ, na ha bịa n'igwe na ndị na-achị obodo na-aga ege ha ntị. Mana ọ bụ maka na ọ bụ na ofu onye bịa na-ekwu okwu a o nwere onye ga-ege ya ntị. Mana otu ha bịakọtara n'igwe na obodo ndị na-achị achị gere ha ntị. Ị na-anya na ọtụtụ ndị aka na-achị steeti dị iche iche na Naịjirịa, ha pụtara wee kwado ihe ụmụ okorobịa na agbọghọbịa na-eme, maka na ha ji n'udo, ha bidoro n'udo wee na-eme ya. Ihe ọzọ amụtara bụ na ndị nọ n'ọchịchị ugbu a na ọdụ ọtụtụ ihe ha na-eme nke na-ezighị ezi, ha na-eneni ndị ha na-achị. Mana ọnọdụ ngagharị iwe a mere ka ndị ha nọ n'ọchịchị ka ha wee onwe ha wee matakwa na ụkwụ na-aga na anya na-aga na ahụkwa ha. Ihe ọzọ ha mụtara n'ọnọdụ a na mba onye Igbo, mba onye Hausa, mba onye Yoruba ịkpa oke na ọ gaghị enyere anyị aka. Ihe ọzọ m na-ene anya ha mụtara bụ na nwa ihe dịka mkpụrụ ụbọchị abụọ gara aga, na ndị ụmụ okorobịa na ndị ụmụ agbọghọbịa niile na Yoruba land jiri na nke Ezigbo na Ibadan ji egosi na ihe mere na ọ bụ ndị Igbo mere ya, na ọ bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị obodo anyị niile bụ Naijiria na-enweghị ikpe oke ọzọ, na ha enwego nghọta n'etiti ha, mara na ọ bụghị ndị Igbo bụ ndị iro ha, ma ọ bụghị ndị Yoruba bụ ndị iro ha. Ihe a ka m na-ene anya na ha mụtara. O wetara ịfụnanya na ịdị n'otu. O wetara ezigbo ịhụnanya na ịdị n'otu n'etiti ndị ụmụ okorobịa anyị niile, na-atụkwara ha n'aka na ọ dị n'iru na ha jide otu a na ihe ọbụla ha chọrọ n'obodo a na ha ga-enweta ya. Ọ dị mma. Ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu, olu ahịa m nụchara ugbu a bụ olu Barrister Jerry O. Enoja. Anyị na-ekwu maka uru na ọghọm dị na ngagharị iwe udo ụmụ ntorobịa Naijiria gagharị ajisi ka emechie ngalaba ndị uwe ojii n'afọ maka ndị ji egbe ezu na ndị na-eji ihe na-emerụ mmadụ arụ anapụ ndị mmadụ ihe. Ọ bụ ya ka anyị na-akpọ uru na ọghọm dị na ya. Ọ dị ma onye ọkaiwu, kedụzi ihe ị ga-asị ugbu a na ọ bụ ihe ọghọm dị na ihe a, ka ọsọsọ uru ka batara na ya na ngagharị iwe a? Ngagharị iwe a, o nwere ihe ọghọm dapụtara, mana ị na-anya na ọ bụghị n'aka ndị bidoro ha, maka ha bidoro ya n'udo. O nwere ndị ọzọ na obi na-adịghị mma, ndị ajọ mmadụ batara bịa na-emebi ihe. Ọtụtụ ndụ ka a nara n'iyi, ọtụtụ ndụ ka a napụrụ ndụ ha n'ike oge ndị onwe ndị bịara gbaa ha egbe na Lekki Toll Gate. Ọtụtụ ebe ka a nọkwa wee gbaa ebe a na-ere ụgbọala ọkụ. Ọtụtụ ebe ka a gbara ụlọ mmadụ ọkụ. Ọtụtụ ngwongwo ndị mmadụ ka ebukọrọ wee na zuo ya n'ori. Ihe a bụ ọghọm pụtara na ọnọdụ ahụ. Ọtụtụ bụ ndị emerụrụ arụ, ha wee nọrọ n'ụlọ ọgwụ. So ọ bụkwa ihe ọghọm dị n'ọnọdụ ahụ. Ọ dị mma. Ọzọ apụtara wee fụ bụ na ka a na-eme ya bụ ka ndị anọgidere afụbazikwa na ewegasịrị ụlọ ndebe akụ na ndebe ụmụ ihe ebe a na-echekwa ihe. Ha nọgidere asị jebube ma osikapa ma nri ma ihe dị iche iche. A na-ekwu na ọ bụ
nri ahụ ebubutere oge nrịanrịa ahụ a na-achụ nrịanrịa emechiri asị onye ọbụla na oge ndị mmadụ tụkọtara ma ndị ọchịchị zụtara ka e wee nyere gbaa ndị nọ n'ụlọ n'oge nrịanrịa COVID-19 aka ka ya gbaa ha ume afụzie na obodo dị iche iche na-ewegasịrị ebe ezigburu ya na-ebupụtazi ụmụaka na-ejezi eburu ihe ahụ. Kedu oge ị fụrụ ụdị ihe a? Kedu ka o si dị gị? Ndị mmadụ ihe ahụ a na-ekwu na ekere nri oge a ndị mmadụ na-afịa, kedu ihe mere ichere na ya mere eji ekeghe nri ahụ ma ọ bụrụ na n'ezie na nri ekwesịrị inye ndị mmadụ oge ndị mmadụ nọ n'ụlọ oge COVID-19 ahụ? N'anya na eje m eme ihe ka o si dị m n'obi na ndị uwe ojii ga-eme nchọpụta onye ọbụla ebunyere ihe ahụ ebupụtara oge COVID-19 ọrịa nje a bịara anyị ji kpọchie ebe niile ebutere ihe ndị a niile ka eji nyere ụmụ mmadụ aka ka ebenata afụfụ ndị mmadụ na-ata. A ga-enyocha onye ọbụla aka ya dị na ndị jere dose ya, a ga-enyocha ya kpụpụ ya n'ụlọ ikpe. Mana ndị a jere mebibi ihe ọ bụrụ ihe ziri ezi, ihe a kwesịrị ijiri ụdọ ahụ ha ji wee jee gwa gọọmenti, otu a ha ji wee jiri nwayọ jee na gọọmenti jee gwa gọọmenti ebumnwute ha. Gọọmenti ga-ejikwe ụdị obi ha maka na anya na ndị aka na-achị steeti anyị niile ebe ha je na-anabatara ihe ha na-eme. Ha kwesịrị ije gwa gọọmenti na-ekwu ihe dị otu a ha mara na ọ dị ebe dị otu a, kedu ka a ga-esi wee mee. Ị ga-ahụ na gọọmenti kara ịpụta wee kwuo ka a ga-esi wee mee ya kama ije mebe ya kwatube ụlọ mmadụ mebibi ihe wee zugo ori gbawa ụlọ ọkụ mebibi ihe. Nke a wetara ọtụtụ a napụrụ ọtụtụ ndị ndụ ha n'ike n'ọnọdụ dị otu a. Ị mara dịka isi kwuo na mpaghara obodo dị iche iche hibeziri otu ga-enyocha mara na ihe a na-ekwu gbasara ọrụ ndị SARS n'oge a na-alụ ọrụ na ọ bụ eziokwu. Ụfọdụ ndị ọchị obodo dị iche iche jigasịrị na ngalaba ebe ehibere ha wee mee nchọpụta dị iche nyochazira hibe otu n'Enugu ebe anyị hibegokwa ndị ga-eme nchọpụta mara ma nsogbu niile e were n'oge a na ngagharị iwu a ma ihe niile ndị kedu ihe gbasara nke ị na-anya dịka m si ekwu na ndị aka na-achị obodo ndị na-achị steeti ha nabatara okwu a ngagharị iwu ụmụaka mere. O gosiri na ha kwadoro ihe ha na-eme ma wee hibe otu ga-eme nyocha. Otu ga-eme nyocha ọ dị mkpa ka e wee chọpụta n'ezie ma ihe ndị a niile kwuru ma ọ bụkwa eziokwu, maka o nwere nke nwere ike bụrụ eziokwu nwee nke onwe nke na-abụrụ eziokwu. Enyochapụta nke bụ eziokwu amara maka onwe ndị emerụrụ arụ, onwe ndị egburu egbu, onwe ndị emebiri ngwongwo ha, ka amara otu steeti ma ọ bụ gọọmenti ga-esi wee nyere ha aka. So na nhibe hibere ọnọdụ nyocha ọ magburu onwe ya. Ana m ewenyere ndị aka na-achị steeti enu na iwube ọnọdụ dị otu a. Ọ dị mma. Tupu anyị agbapụ ya ekwentị ka ndị ọzọ wee tinye ya ọnụ, ndị a bụ ndị pụtara mebibi ihe gwa ụmụ ntorobịa kapụtazie ebe ndị bidoro ihe ji udo wee na-eme anọgidezie ụfọdụ si n'ebe niile na-awapụtazie na-eme ụmụ ntorobịa. Ọ na ha so nweta ihe a na-ekwu ka ezi ebe ha si wada kapụtazie ka ụdị ndị iche na ha bụ ịnanya na ebubo a na-ebo ndị ojii, a na-ebo ndị agha n'anya ndị amị na a na-ekwu na ọha nwa ji ekpota ndị ụmụ okorobịa bịa mebibe ihe. O nwekwara ihe onyonyo nke na-aga na ịntanetị a na-egosi ka ebe eshi ebute ndị a ka ha shi wee bido mebibe ihe. Ihe a bụ eziokwu bụ oge ndị a bịara bidoro ngagharị iwe a o nwere ihe a na-emebi. Oge abịazi mebibe ihe, kedu ebe ndị uwe ojii kwesịrị ichekwe ndị a? Ndị uwe ojii kwesịrị ichekwe ndị ahụ na-emebi ndị ahụ na-agagharị iwe n'udo. Mana ihe o ji ewute bụ na ndị a na-abịakwa na-arụta gwa ndị ntorobịa ọ ga-eso ha afụta ihe niile na-eme ndị a na-eme ọkwa ndị ntorobịa ahụ. Ịma na onwe ndị ọ bụ ndị egoro ego enye ha ego
onye ka a ji asị na egogodo mmadụ ọ gaghị eche echiche ịbịa mebi akwụ ndị ọzọ onye ahụ ọ dịghị eche ka ndị ọzọ si eche. Ọ dị mma. Ọ bụ olu barista Jerry O. Enoja ka ị nọsịrị ugbu a anyị na-akọwa maka uru na ọghọm dị na ngagharị iwe udo ndị ntorobịa gagharị eji gbochie maọbụ mechie ndị ngalaba uwe ojii bụ SARS. Ọ ya ka anyị na-akpọ ugbu a, mana ohere adịghị ugbu a gị nwa na onwe gị bụ onye na-ege anyị ntị iso wee tinyeba ya ọnụ ozugbo ozugbo ịgbarata ekwurekwu gị akọ n'ọnụ ihe ndụmọdụ nke gị. Akara ego ntị ị ga-ejikwa bụ 09007711109. Nwekwara ike ịkpọ na 09002311109 maọbụ kpọọ 070 wee kpọzie pịa 507910009 ka anyị gbapịa ọsọ ozugbo ozugbo. Abụ m Chizzy Ani, oge anyị ji anara okwu na-eruo na ịkpọ akọ n'ọnụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma, nke a ewere nara ka o si daa ka m nwere nke afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike. Ekele gị ndị ka ị mere. Sụọla anyị Igbo yere ya ndị afa gị na-ebe isi akpọ. Chidebere ngwa gaa n'iru. Ndị eguzobere ihe a mee na Nsụka mgbe eme egogbe ndị eguzogbe anyị amaghị ka a siri egote ọtọma mere na anyị na-eyi gọọmenti eguzobe agagide n'elu ma nnụzi ihe a jetara okwe ma mgbe ma afọ obodo egburu mmadụ na Nsụka mgbe eme na n'Igbo nke n'Igbo ka ị na-ekwu. A na-enweta eguzobe ma anyị amaghị ka a siri egote ọkwanụ mmadụ nwere obodo ewu na-atọ ọkwanụ mmadụ ka a na-egbu ya ha na-edekere ka anyị mara. Ana m ekiri nke a na-eme na Lagos, a na-ekiri ka o si aga a na-ekene ha pụọ ndị a egburu nwanne ha hapụgene ha ụgwụ and ọgwụkwọ bụ na ndị ka na-aga azụzọra ndị nke ndị ahụ nke ka na-aga azụ na ọbụ emechakwa mgbe ha ga-egwetakwa ha mara na mmadụ ka egburu ha pụta na a ga-agbaghara ha onye gburu mmadụ nwonye ụgwọ ndị ahụ. Daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ nwanne. Ọ dị mma, ọ bụ oge nzukọ ka anyị nọ n'ala anyị ọkachasị ka ngagharị ụmụaka gagharịrị. Cheta na okwu niile ekwuru ebe a na okwu ndị kpọrọ akpọ na alụ niile atụrụ ebe abụghị atụmatụ ma ọ bụ ero ụnụ alụ ebe a na Solid FM. Ọ bụ ebumnobi ndị kpọrọ na ndị kwuru okwu maka na uche ya dị ya njọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ekele m gị, afa gị na-ebe isi akpọ. Daalụ. Onye kachi gaa n'iru. Onye ọka uwe a na-ekene gị. Ekele m gị. Enwere ndị eguzobere enwere ndị eguzobere ihe ọ bụrụ o terekwana ka anyị nụgharịrị ya bụ nkata na-eguzobere ndị asụsụ gwakọ na-achị nnukwu ọbụgodị gwakọta nnukwu ka ihe ka anyị ga-esi nọ n'obodo aga na-agwa anyị oge ndị gburu ndụ mmadụ na-eji ezo akpara ndị eguzobere atụmatụ Ọ dị mma ka ndị ọzọ tinye ọnụ anyị arụzi ihe na-ekwuda. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma ka o nwere onye nke. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Afọ m bụ Idezi Osu Ugbu. Bee ya nkenke. Ihe m na-ekwu bụ na uru dịgadị na ihe ngagharị iwe nke ụmụ ntorobịa mere ugbu ofu n'ime ya bụ ka ndị ọchịchị ndị niile alọpụtara n'ọchịchị matazie na ya dịrị oge adịrị anyị mma
ha zachaa anyị mara na ha ga-emewe ihe ndị niile ha kwere ndị obodo a na nkwa. Ihe ọzọ a ga-amatakwa bụ ha mara na ndị ntorobịa obodo a ma ihe ahụ niile mana anyị gbara ha nkịtị. Ihe m na-achọkwa ime ka ha makwara bụ ha ma na mmadụ nwere na kama ayọtụ ndị mmadụ ya bụ ka ihe guzobere ndị ga-enye chika ohere ka ha nwere ike ilere anya n'ihe ndị ahụ niile bịa bụ ndị ahụ na-ebe ahụ ndị gburu nwanne ha na ọ bụ enyi ha na ọ bụ onye obodo ha ha na agaghị abụ ha agaghị eme anyị ihe ọzọ ka anyị megoro ha ihe ha na-akpọ nkwanye ugwu na ahụma na ha nwere ihe ha ga-eme. Daalụ ka anyị were onye ọzọ ka anyị were onye nke a. Afọ gị na-ekele gị ndị afọ gị na-ebicha akpọ ọ ga-adịrịrị gị na mma. I were afọ Igbo ebe ka isi gaa n'iru. Ụmụ ntorobịa pụtara ndị ahụ ahụrụ adịrọ n'obodo onye ọbụla na-ata afọ. Adịghị ọzọ sogoja ọtụtụ igwe ya niile bụ a ga-ewepụ rice one. Asụkwụ na ọkụkọ onyere nsị ọkpọga asaghị ọchị ha. Akọgọfụ adịghị ọtụtụ ya niile. Kedu ihe a ga-eme ugbu a? Atụlara anyị ịnụ ndị ewelu na-anaghị ekwu ebe a biko. Kedu na atụmatụ nke gị, kedu ihe e kwesịrị ime? Ime bụ ụta atụghị ụtụ isi ihe a ka a ga-emere ha. Ha mere ha. Dịka gịnị? Ndị ụtụtụ Maka na nke ha si mee emegonu ya nụ, akwa ewepụgo ndị SARS. ewepụghị ya. Ihe mama m ka m ga-ekwu. Ngwanụ ka ndị ọzọ tinye ọnụ. O wee ebe na maazị ka ị ga-esi wee tinye n'ọnụ. Ikwu ihe ọ dị ka ya. Gwa m afa gị na-ebicha akpọ. Nwa bụ eze odogwu. Ekenekwa gị sọla Igbo yele ya. Chidi nwanne m, nke bụ eziokwu bụ na onye na-eji isi bụrụ enyi gwọrọ ọkpa na-akpa abụdụ ma nwere ka ya dị ihe dị. Ebe okwu m na-aga bụ na ihe niile mere obere uru bụ ihe dị ya, ihe ndị nke ọzọ bụ ọghọm. Ihe ndị nke ọzọ dị bụrụ ọghọm bụ na ndị ahụ jere n'ebe ụmụ Naijiria nọ na-ayọ udo wee gaa gbaa egbe ebe ahụ, ebido na-ajụ ha gọnarịrị sị na ha ọ bụghị ha gara ebe ahụ, na ha agaghị ebe ahụ. O wee ru n'ọgụ ọfụrụ a nso nso a ha wee kweta na ha gara mana ha agbaghị egbe. Ọ bụzi Chineke nọ n'eluigwe bụ ihe gbara ụmụ ya egbe n'ebe ọ nọ, maka na ama m na Chineke agba ndị okenye egbe. Ndị na-ekpe ikpe a ha were otu ọ ga-esi bụrụ ọ bụrụ ha wee kpee ikpe a. Onye kpenye ikpe a ka o si adịbụ maka na-eru nwa ọgọdọ ọ mmadụ nwa obodo eri na-ata. Ụlọ ọzọ o nwetara bụ ka ha kọwalụ ndị Lebọ na ndị SRAP ka esi achọ udo ịzachitere mmadụ ọnụ, ọ bụghị ijeje ekwuru akpa ego. Baịbaị nụ ya Chukwu gozie. Ọ dị mma, uche ya adịghị njọ. Gwa m afa gị na-ebicha akpọ. Afa gị sọla Igbo yele, afa gị na-ebicha akpọ. Anyị na-anụ ihe ị na-ekwu, gwa ya afa gị na-ebicha akpọ. Sụọ Igbo yele, gwa ya afa gị na-ebicha akpọ. Ịma na obodo anyị bụ Naijiria, arụ gba afa ọ bụrụ omenala. Ị nọzikwa ya? Ọ dị mma, onye ada arụchazi ihe anyị na-ekwu. Cheta na ọ bụ nzukọ ka anyị nọ na ya, anyị na-ekwu ka ọ ga-esi udo ka esi wee chia uru na awọm dị na ngagharị udo ebe ndị ntorobịa gagharịrị ya, ihe anyị mụtara na ya, ihe mmụta anyị mụtara na ya, mana atụmatụ niile na okwu niile, arụ niile ndị kpọrọ tinyere n'ọka na ihe niile kwuru ebe a bụ atụmatụ nke ha, ọ bụghị atụmatụ nke anyị n'ụlọ ọrụ anyị ebe a.
ka nwekwara onye nke gwa m afa gị na-eme isi akpọ ee ọ dị nwata na nne ya brim igwe ọ ga-adịrịrị gị ma igwe nwe okike ọ sị ọkaiwu ọ na-akịrị gị ọ ga-adịrị gị na mma adakwa n'aka nke ọzọ ihe m na-ekwukwa mbụ ọkwa ndị ewu ojii asịsị ji na ha mere mejọrọ gị ihe isu kemgbe ahụ ejidere ha ọ bụrụ ndị nke asị na a ga-emere ndị adịka na asa na-ejide ke ndị ọ efu onye ụlọ jide ndị uwe ojii ahụ nke kpara arụ utenye eji emewe ngagharị iwe ike eji ejidewe ndị mere ngagharị iwe nke ewe wee ka adakwa na aka ya eme akụkụ ogbe dị mma ndị ọchịchị ahụ elebakwa ndị ha na-achị anya alabara ndị na-eto eto anya ndị nke gburu egbu ndị nke chere aka n'obi ndị nke merụrụ ahụ isi nke nye aka n'obi achọkwa nduru dị ya ndị ọchịchị na-amatakwa na akịta na ọ bụ ọsọsọ ha nwa nwala Naijiria ana m asị ka a na-elekọta ndị a na-achọ ọfụma maka na ọjọ na-eti akụ asịgara okenye akwa ka ekenye nye egoro okwutere ekele m igwe okike kedu maka Ọkịja anyị dị ụkọ nso ife o tekwa na anụrụ onu ya ọ dị mma daalụ ọ dị mma wee bụrụ ya iwe nwoke kwuo na uche nke uche ya dị ya njọ ịmana ihe anyị na-eme bụ ọnụrụbe nwanne agba n'ọsọ Ọkịja bụ onye nke ịnụgide onye nke ị na-anaghị anụzi onu ya jụọ ese na ọka ndị Igbo omenala Igbo si eme anyị na-ama nwanne na-echeta onye nụgidere n'ozi ya ejụbakwa udo ọka dịkwazi gwa m afa gị na ebe ishi akpọ Okeke ebe ka isi akpọ ngwa gaa n'elu tupu akpa akọrọ kịta o nwere ike butere asịkwụsị ugwu emechara nke udo agafụ na anyị gbagbote anyị chọrọ ikwu okwu agwa onye isi kwu okwu ihe ọzọ bute ndị ukwu ndị anwụrụ ihe onwe ebe ndị ụbọchị ọra kemgbe ndị ozigo mmadụ ama agwa okwu ọkwenye butere ikele ọnụ na ife matara ịta a na-ebunye ọrụ eji ndị akpọ ọnaganabara dịka na-akpọchi ọchịchị a abụgo mmadụ ike ndị ukwu a na-eje nga ikpuru onye ukwu jere nga mana ojere eme eburu ahụ ike bụ ọchịchị gbara egbu mmadụ egbe kedu ihe a ga-eme kedu alụ a ga-atụ ihe alụ ka a na-atụ ịkpọ anyị aba na mba kwuo uche gị akpọ n'afa biko kwuo uche nke gị bịa atụmatụ gị na alụ ka a na-akpa na ọkwa bịa nzukọ alụ ka ọ ga-esi wee dị maka anyị na-akpa ọkwa ya ka anyị na-eme ọ bụghị ịba mba ma ọ bụ ịkọ mmadụ ọnụ iwe na ọnụma na udo ka anyị chọrọ ọ dị mma ọ dị m ka anyị ga-ewere ngwa gwa m afa gị na-ebe ishi akpọ ka email ị were afọ Igbo ngwa bee ya nkenke ihe ọzọ na-emekwa nkịta bụ na a na-egozi ndị mere protest ndị Igbo si n'ọha na adị nsọ ịsụwa na bekee anyị ada asụ bekee ebe a ịsụrụ nke mbụ debekwa afa gị na afa gị bụ ihe anyị na-asịkwa gị ọnụka bụ ọnụkọ Igbo asụsụ Igbo ka anyị na-asụ biko ịkpọ anyị sụọla anyị Igbo ele eye wee tụnye alụ kpaa alụ ka ọ ga-esi wee dị n'udo ka anyị na-akpa ọkaiwu Jerry O Enoja biko ihe a niile ndị kwuru okwu kwuru na nke ịnụgoro ka ha kwuru kedu ka esi fụta ya ka esi fụ ka obodo si aga n'ihe a na-eme obodo na-aga ọfụma kịta dịka ndị aka na-achị steeti chiwe na-eso ihe mere ihe dapụtara nke kwuru maka ụzọ ụwa na ebe egburu mmadụ
ana m eche na ndị na-ekwu ka na-ekwu nke ahụ na ha esoro ha ehụ otu o si wee ruo n'isi maka esogidere ya aka na-achị steeti sogidere ya ọ dị na newspaper ma everywhere ebe ekpọkọtara ndị ahụ niile wee dozie n'udo wee mezie ya ọ bụ na ha nọrụgo n'udo kemgbe ahụ na-enwere ozu ihe okwu ọbụla na-adapụta na ebe ahụ so edoziri nke ahụ maka na ụfọdụ ga-anụ ihe na mbido ha ma soro ya wee ruo n'isi ka ahụ otu o si wee jedobe emere nke ahụ ọfụma na enwere m ntụkwasị obi na gọvanọ na-achị Enugu steeti bụ onye udo n'oge emekwa ka nke a ka o wee kee nyocha a o guzobere ya bụ ihe na-ekwu na atara ndị kwesịrị ịta afụ na nke n'Imo jide ndị kwesịrị ijide ọ ya ka ị na-ekwu enwe ndị akpọji ụlọ ikpe ịma na eguzobere ndị nyocha ewetacha akwụkwọ niile ewetara ka esi wee mee nke a ka esi wee mee ndị mmadụ bịakọwa na ndị emegburu na ndị megburu na ndị emerụrụ ahụ ha wee kpezie wee maa ka onwe ha wee saịn na akwụkwọ binye aka n'akwụkwọ na ihe dị otu a na ọ gaghị emezi ọzọ ọ bụrụ na ọ bụla a na-achọ udo ka a na-asị ka ata afụfụ onye mere ihe na-adịrọ mmasị na ya achọpụtara na ihe anyị mere na ọ dịrọ mma yọọ biko yọọ mgbaghara a na-abịa n'ebe anyị anya ọ dị mma ya bụ ọkwenugoro ya nwanne ọ na-aka mma akọlụ egelo edo ntị na ọ bụrụ na n'oge ihe mere ka ụfọdụ na-atinyegata ya mana oge a kpagbara udo ụfọdụ a na-azụ agaghị esozi ihe a soluzie ya n'isi mara ka o si wee na-eme ọ dị mma daalụ ka anyị weziwere onye ọzọ gwa m afọ gị na-ebe iche akpọ afọ gị na-ebe iche akpọ ekele gị agwa afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke ekenekwe m ọzọ ọ bụ onye ka mkpọkwara ọzọ nwanne anyị nwoke na Igbo na-edozi atụkwa m na-edozi isi na-edozi kedu ka ejidekwe ndị nwanne mmegide adịghị ka ọjọọ si na-edozigo n'ọnụ nke a ekwere ndị na-eme na ntagharị maka mmeri protest ọ kwesịrị ime ị na-emezi ndị mmadụ arest n'ikọ ndị mmadụ nwanne ama m na igere ntị n'ihe ọ kọwara gị mana ọgbara na-esi wee jide na-anọkwa na ụlọ dị iche iche dị taa ngwa daalụ edoziri ndị Igbo kedu ka isi edozi ya daalụ eche m na itinyechara ntị a sị gị na ọ bụrụ okwu niile ka a na-asị ka ata na ndị mere ihe yọrọ mgbaghara edozie tie ndị a ga-eti aka n'obi tie ha aka n'obi wee megide ya na nke bụ ike na ejere ya n'isi wee bịa ya aka n'akwụkwọ na ụdị ihe agaghịzi eme ọzọ ha ekwe nkwa udo wee chia maazị m ihe ọzọ ị chọrọ ịlụ gwa m afọ gị na-ebe iche akpọ onye nke ọ gbanye hapụ onye na nwa ya na-agba afọ gị na-ebe iche akpọ ndị ka ị mere afọ gị na-ebe iche akpọ gaa n'iru ọkaiwu a na-ekele gị ana m ekele gị ya dịrị gị na mma mana o kwesịrị ka ndị ọchịchị mara na obodo dị ma ọ dịra ihe niile obodo dịkwana njọ mmadụ ma okete mụta afọ ga-ata afụfụ ya ya bụ ha were oke mmezi obodo a ka ọ dị mma na ọ ga-abara anyị niile ọzọ dịka e kwuru na ndị enwere gbagburu ndị mmadụ na ndị ekwesịrị ka chọpụta ndị akara ndị ahụ maọbụkwa ndị uwe agbara agba ndị gịnị ka ha fụ maka na ụdịdị ha na-emere okwesịrị ekwesị ọ bụrụ na emechara ajọ tụfee ya aka enwere ụtọ ga-etiti ka mmadụ mara ihe mere daalụ nwanne uche ya dị njọ ọ bụ uche atụmatụ niile okwu niile ndị kpọrọ uche nke ha ọ bụ uche nke anyị n'ụlọ ebe ọ dị mma anyị na-ekwu maka
nzukọ uru na awọm dị na ngagharị iwe udo ndị ntorobịa na agbọghọbịa gagharị aji mechie ngalaba ndị uwe ojii na-achụ ndị oji egbe ezu ụkwụ elu ala ka esi mechie ya maka na ndị ntorobịa sigazi na ọ bụzi ihe a sị ha mee ka ha mere mana emechigonu ya awọm na uru dị na ngagharị iwe ka anyị na-ekwu maka ya. Kpọm afa gị na ebe ishi akpọ. Ekene m ndị ka email afa gị na ebe ishi akpọ afa gị gwa ya afa gị na ebe ishi akpọ afa gị na ebe ishi akpọ bee ya nkenke ndị na-achị anya na-agwa anyị eziokwu maka ọrụ na na-edeba anya na nkwa ndị ha na-achị adịghị nke ọbụla eme na Naịjirịa mana mba onye ọbụla na-eme bụ ofe bọrọ ya mana ndị nọzi achị na-anwụ anyị andịkịta anaghị akụkọrọ ndị mere ọbụla kwesịrị ime ọkụdo esilata siri ike uche nke gị uche ya dị ya njọ. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ekele m afa gị na ebe ishi akpọ. Bee ya nkenke. Chọrọ ikwu na okwu a bụ ndị na-achị anyị biko achọ kwudo oche n'obodo a mgbe nke uche ha dị n'ibe a na-esi na-ewu ka ha ụmụ ha ghara ije na-agụ akwụkwọ na mkpọ maka ndị mere nna ụmụ ha na-agụ akwụkwọ wee dị mma asị ekwuzi ga adị ịneta onwe anya dịka onye ya gbọ ya n'obodo ọzọ maka ọzọ chi na-achịkọ ndị obodo ahụ n'obodo ahụ ụmụ otu anyị ibere meketa ha agụ obere ibere meketa ha agụ obere ibere meketa ha agụ obere onye akpụrụ onye ori ozu ezi ori n'ime aja ndị ori n'ụha ibere meketa na achị anyị isi akwụwa nwayọ nwanne gwa m afa gị na ebe ishi akpọ. Ekele gị daalụ afa gị na ebe ishi akpọ. Emeka gaa n'iru. Ọ bịara ebe a na-agwa anyị na ihe niile na ụmụ ndị siri aka n'obi mana sija na nweghị ntị ihe na n'Igbo onye na ụzọ ụwa anyị ndị a bụ ndị Fulani maka a na-ekwekwa akpa akpa okwu akpa okwu aka ndị a bụ ndị Fulani ndị nwoke anyị na ya bụ Kedu ihe ị chọrọ ịkụ atụmatụ nke gị ọ bụrụ ịkọ ọnụ kwuo ihe ị chọrọ ịjụ agba akọ n'ọnụ biko na anyị na-agba akọ ọnụ ọnụ ụka ọzọ maka ikwu isi anyị kwuo n'obi gị ka anyị mara ihe anyị na-ekwu. Ajụjụ ka m ji ịza enwere ihe mmadụ egburu mmadụ were were ego ụgwọ mmadụ nwere onye nọ na nga maka ya nwere onye jide maka ya mana ọ bụrụ anyị ebe a na ndị bere iburu anyị ka a bụrụ osikapa akpagbuo ha ndị ndị ịza ndị dị na-esikọwa ụdị okwu a unu na-emekọzi n'anya ị na-amakwado mmadụ ịza na ndị na-etinye obi na-agbawa m na-achịzi onwe anyị onwe anyị ọ bụzikwa ndị abụkwa mmadụ ndị a na-achịkwa abụkwa mmadụ anaghị ndị Chineke nna onye ndị isi ojii ndị na-eme ọ mana apụta mmadụ anọ na n'isi okwu n'ọgba ahụ na-ebufe ndị ndị a. Kedu ihe ịchekwa n'ụzọ ka mma ugbu a? Ka ngwa gị kama si mechie polisi ndị agbụrụchi nke ọzọ ọ bụrụ ya bụ isiokwu ọ bụrụ ihe bụ isiokwu ndị na-anya kịta ga-adị mma ihe anụ nwa amara ihe anụ nwa Ojukwu yọrọ onwe ezi ahụ eme ya kịta nna gbagbu ga-achịwa ihe ha nna agbarụ ngwa daalụ ezigbo mmadụ daalụ ikwu na uche nke gị ka ikwu uche ya adịghị ya njọ. Ọ dị ma atụmatụ niile na okwu niile ndị kpọrọ akpọkwuru bụ ebumnobi ka ọ bụ ebumnobi nke anyị n'ụlọ anyị ebe ihe anyị na-achọ bụ ụzọ udo ka ọ ga-esi wetara anyị ma onye ọbụla were iwe ya wetuo ka a na-atụ alụ maka na ikwuo ya ka ụmụnne na-abụji agwa onwe ha okwu n'ama. Afa gị na ebe ishi akpọ. Ekele gị sụọla Igbo yele ya afa gị o gwa ya afa gị na ebe ishi akpọ. Nwanne na-anụ ihe anyị na-ekwu
Nwa gaa n'iru. onye chọrọ ka m tụọ ala gị n'ihe mana chọrọ ka m tie bụ ihe a na-asị na-edozi na-edozi ndị mmadụ ọgwa isi eziokwu iche n'ezie na ọchịcha ị ga-afụ mmadụ zuo ihe dị ka 1,000 naira ee ọkụ gbaa ya ọkụ mana sinetọ ga-anọ n'ọfịs mana ọ bụ iwu enwere iwu obodo gee ntị na ịbịakwa ikwu ọzọ ọ bụrụ onye mere ido ihe dị otu a sọsọ ụlọ ikpe na Naịjirịa bụ ihe nwere ike ịta ndị mmadụ onye jidere jee na akpụje ya n'ụlọ ikpe amara afọ ruo ya na ọ bụrụ na o metara ata ya afọ onye jikwa n'aka ya ka ikpe nke nwanne anyị nwoke a na-ekwu aka ya adịghị ya onye mee ụdị ihe dị otu a ejide ata ya afọ ị na-arụtụ mmadụ aka na o mere gị ajọ ihe ije n'ụlọ ikpe chọọ ya ọkaiwu akwụje na ndị ọkaikpe enyochasị ya afọ na aka ya dị n'ihe o mere amara ụdị afọ ekwesịrị ịta ya ya bụ ekwukwa na ụdị ihe ọ bụrụkwa iwu Naịjirịa onye ọkaikpe kedu ihe ọkaiwu ka ihe ị ga-ekwu n'ihe a nwa adịakụ maka na ị na ebe ọ na-ekwu ụdị ihe niile na ndị a gasịrị ugbu a kedu ka ị ga-esikwa ya ma ndị na-ewe iwe si na ịkọwagharị ha ọfụma na ihe ịkọwara na enweghị ndị akpọ jee nga na-ekwesịrị onye mme alụ akpụjee n'ụlọ ikpe ụmụ n'ikpe amara ụdị afọ kwesịrị ya ata ya na ihe ndị niile ụfọdụ ga-eso oge okwu ga-ebido mana ha ma nso ya wee ruo n'isi ọ bụrụ na mmadụ na-abụ nwere nsogbu ha sị na ha edozigo ọ mụ na gị ga-eje sị na ha edozigo so onye aka na-achị steeti ahụ m oge ha bịara n'Enugu ebe ha binye aka n'akwụkwọ esoro m binye aka n'akwụkwọ mana ahụ m ka echi wee sepụta ya na kpee udo ha wee maa ka onwe si na ihe dị otu a na ọ gaghị eme ọzọ so anyị nwa bụ ndị nọ n'akụkụ ọ na-eweta m na egburu mmadụ mana ndị asị na-ekpezigo abụ anyị gasị na ha ma mkpezi mana ihe a na-ekwu bụ na ụfọdụ na-abụ ọ bụrụ na ndị nke ọzọ ka e mere na a ga-ata ndị agha afọ anụ ma ha na-eme jee kpụrụ ha kpụje n'ụlọ ikpe ndị a ga-atụ nga atụ ha nga na-ewu ụfọdụ ka na n'ọnụ ụlọ nga maka na ha zọbara nke ha enweghị ihe mere ha ọya ka ha na-arụtụ aka sị na ebe mere ewe ebe ndị a tara afọ ebe ọ bụ na ewe ndị egburu na-ewe ndị emerere ahụ na-ekwesịrị iwe afọ na iwu kwadoro ịta mmadụ afọ na eme ụdị a onye ahụ emegidere ga-eshi ọnwụ na anyị ekwetaghị aka na-eti ya n'obi ma ọ bụ mgbaghara na ya tupu o jewe n'ụlọ ikpe ọ bụrụ na onye ahụ kweta ọ bụrụ m bụrụ mana gị ga-asị mba na o kwetara ọ bụ onu barista Jerry O Enoja ka ị na-anụ ugbo a na-akọwala anyị ka o si abịa ọ dị m ka anyị ga-ewere ofu ya gwa m afọ gị na ebe iche akpọ gbadata ya ka o si okwu ike bee ya nkenke o anyị na-achọkwa otu ka m chọrọ ịdọ na nnọkọ ụfọdụ m na-achọ ikwu ikwu ụta ndị ntorobịa anyị ka anyị si nweta n'igwe wee mee ngagharị udo ka anyị sikwa ụta debekwa anya mgbe ọbụla a na-eme ndọrọ ndọrọ mgbe ọbụla a na-eme rọpụta ka anyị sikwa ụta anyị sitakwa n'igwe si ụta mekwa ihe anyị mere ụtọ ọbụla esi na-echọ ka emee magomago na ndọrọ ndọrọ na ọbụla anyị pụtara n'igwe amamụndụ magomago a ga-ahụ magomago nke ahụ ga-eme obodo na ya ọbụla ga-ahụ ka ha bụ ugwu n'ọzọ mgbe anyị tinyeche ha n'ọchịchị ka ha nyecha anyị akpa rice akpa anụ akpa mangi anyị riche ya ha rigo mewe anyị ihe masịrị ya anyị tinye ka anyị nwere mgbe ahụ anyị ga-ahọpụta ndị nke anyị ahọpụta nke a bụkwa ihe nkuzi wee nye anyị mgbe ahụ onye ọbụla mara na ọ bụ ọgọdọ ọ bụ ewu mmadụ n'obodo ọbụla ewu na-ata ndewo daalụ nke a bụ atụmatụ nwanne anyị nwoke na-asị oge ahụ a ga-ahọ ọkwa onye rụpụta n'igwe pịa ndị mmadụ aka ma ọ bụ onye ama na ọ ga-ejere obodo ozi ọfụma ka ọ bụrụ ya bụ ihe abịara ka ọ chịkwa gwa m afọ gị na ebe iche akpọ bee ya nkenke afọ gị na ebe iche akpọ gaa n'elu ụmụnne anyị na-ekwusiri ka a napụrụ Chineke na Chineke ga-ego abụọ bụ leta na ihe ndị Igbo ga-emedebe ndị Enugu steeti bụ na anyị ga-akpọ ndị ahụ n'ọha anyị ga-eme akwamozu ya n'ọha ka e were mmadụ ihe ahụ wutere anyị anyị kpanyere ọbụla
Kwanza sile kwa gilege seti bana ya mandi bulundia. Ya ka isi aka tikartia. Daalụ. Nwanne anyị nwoke kwuona maka na ọ na-abụ ahịa bebe ime esoro ya ya bụ na ihe a bụ ihe wutere mmadụ niile wee na-asị ka ajekọta ọnụ wee kwa ndị ahụ. Afọ gị na-ebi iche akpọ bee ya nkenke Ekenekwa mụ na ọchịrị ebere kwa ajụrụ azụ. Akpọ. Bee ya nkenke n'oge adịghịzi. Ihe m na-ekwu bụ na ihe ga-egbekwa n'ihe niile bụ eziokwu. Eziokwu n'aka gọọmenti, eziokwu n'aka ndị mere ihe. Ọ dị ka ndị amị a ndị mere na Lagos hapụtakwu eziokwu kịta iji adị mfe. Ana gọọmenti dịkwa anaghị na enweghị ezi ebe eme mana ekpechara ndị agha ebe ahụ. Ọnwa na ọ ga-esi ụmụaka ege ihe mere na ha ga-asị ụmụaka ha nawa dere mee ihe ebe ahụ. Ngwa daalụ. Eziokwu Daalụ. ịhụ ya malite. Daalụ. Ndị nke a bụ nke ndọrọ ndọrọ. Daalụ. Ọ dị mma. Na nchịkọta okwu ka m nwere ya gwa m afọ gị na-ebi iche akpọ bee ya nkenke. Bee ya nkenke. Ekenere gị gaa n'iru. Gaa n'iru, ana m anụ ihe ị na-ekwu. Ndị okenye ebe anyị enwekwa ka ha si eme ndị okenye ọchịchị anyị a o nwere ka ha si eme ka ihe bụ na a ga-ekwe ha niile mebiri ụmụaka ọkwa polisi apụtara mmegharị iwe niile emechaa dịka anụwa onwe ndị polisi ejidere okwu ndị nọkwara onwe ha agụụ na agụkọ a ga na-ejide n'akpọchi apụta kịta si na-ete eje panel ka ezi panel echefure ka esi chọpụta ihe anyị na-ekwu kịta. Ihe m na-ekwu ndị okenye ebe anyị nọ n'ọchịchị ka ha tinye mmadụ anya mgbasa ya ndịkọdo ihe a karịbụka bụ emechi onye ukwu echichi ka ga-esi ọdadaba. Daalụ. Ọkaiwu Barrister Jerry O. Enoja, kedu ihe ị ga na nchịkọta okwu ọ ga-asịzi anyị kwarapụ? Na nchịkọta okwu ana m ayọ ndị ntorobịa ndị ụmụ okorobịa na agbọghọbịa anyị ka ha kaa n'iru jikọta onwe ha aka ọnụ. Onye ọbụla na-enwero akwụkwọ ikikere eji abịanye aka n'akwụkwọ ịrọpụta onye ọchịchị nye gbaa mbọ ka o nweta ya tutu ahụrụ 2023 ka ha nwee ike n'otu a ha guzobere onwe ha na onye ọbụla ha chọrọ ka ọ bụrụ ya bụ onye ga-achị obodo ka onye ahụ bụrụ onye ha ga-atinye ebe ahụ. Ọzọ m na-arịọ ha bụ ha ekwekwana ka ejiri ego ma ọ bụ ihe a na-enye nsobi aka wee megharịa ha anya. Ha guzosi ike nghọta dị n'etiti ha ka ya bụ nghọta ka o wee tọọ atọ. O ga-enyere anyị aka na anyị rọpụta onye bụ ebumnobi anyị ịchị obodo na ụdị ngagharị iwe a ma igbu mmadụ ma imebi ngwongwo ndị mmadụ ọ gaghị adị ọzọ. So ana m ayọ ha ka ha mara na onye Hausa na onye Igbo na onye Yoruba na ha ncha bụ ndị Naịjirịa ka ha guzosi ike. Ha emebikwana ihe mana ha jiri ofu obi. Nke ikpeazụ ọ bụ na ọ ga-ekwe omume na ndị otu ndọrọndọrọ a niile dị ugbu a agaghị enye ha ohere, ha jiri aka ha wee guzobe otu ndọrọndọrọ nke ha nke ga-abụ nke ụmụ okorobịa. Nke a ka ha ga-eguzobe wee jide n'aka na onye ọbụla ha chọrọ ha shi n'ọnọdụ a tinye ya na ọkwa ọchịchị. Daalụ rinne. Ọ bụ Barrister Jerry O. Enoja nke si na ngalaba ndị na-enyere ndị mmadụ aka akpọrọ Aid for Life ka ịnụsoro n'ihi ugbu a. Ọ na-akọkwa ihe na-eme n'obodo n'ụzọ pụrụ iche. Ọ bụ onye ọka iwu n'ala anyị ebe a n'Enugu. Ekele m onye ukwu kele onye nta, biko ihe niile a abụrụ iwe. Ọ na-anụgo ndụmọdụ Barrister Jerry O. Enoja dọrọ anyị. Onye mara asụ ya sụọ na ikwe, ịma ya asụ sụọ ya n'ebe nsụcha n'ụkwụ gị fụ na ọ na-afụ ụfụ, mana ọ ka mma na ya ijiri amamihe wee na-eso ihe na-aga. Ndị ọchịchị biko, ndị ntorobịa ekwuo na iwe ha si ihe a niile alụtụchasara aka mee ka obodo dị mma ka udo wee dịrị anyị. Nwa mmadụ emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mmụọ.
onye fụrụ udo mee ya ka anyị mebe n'udo ka obodo wee dịrị anyị niile na mma. Atụmatụ niile ndị niile kpọrọ na okwu niile ekwuru ebe a bụ okwu niile ebumnobi ndị kwuru ya, ọ bụ ebumnobi anyị n'ụlọ ọrụ anyị ebe na Solid FM. Wee na-asị na ana m ekene ndị ikwu kene ndị niile gere ntị, ma ndị kpọrọ akpọ ma ndị okwu ha na-agbata. Ọ ga-adịrụ niile ma ndị na-ekiri ya site na Kpakpando TV na mba ụwa dum. Ana m asị na ọ ga-adịrụ niile ma ndị na-esonyekwana anyị na Solid FM na Facebook na mpaghara dị iche iche. Ana m asị na ọ ga-adịrụ niile na mma. Na-ekenekwa nwanne m nwoke Obiora Aneke egwu Obiora Aneke, ọ ga-adịrịrị gị na mma ka esi ebubo ịmụ ihe niile na Kpakpando TV na YouTube. Wee na-asị na echi ọzọ mmadụ abụchi enewa aga nke Eze-Ani gburugburu na Amaokwe nke ime ọchịchị Udi. Ọ ga-egwu ebe a chinchin wee na-eme ya n'ụzọ omenala n'ụzọ preacher. Ya bụ echefula ịbịa ọ bụ hapụ ya n'akara na 9 n'oge anyị nọ ọzọ mmadụ abụchi Eze-Ani eze mmụọ. Anyị na-achịpụ ya wee tinye ọnụ kọọ ya n'ụzọ omenala echi n'ụzọ preacher. Wee na-asịkwa na ọdụmodu na emekwa ya bụ ọdụmodu bụ n'igwe alụsị nke na-ado ka o si bịa, mana o gbunyere na Enugu gụnyekwa na Anambra amaghị ama. Ọ ga-eme n'ike o ji bụrụ igwe alụsị ụta igwe alụsị ọdụmodu na ngwụcha izuụka na-abịa abịa. Ọ ga-adịrị oke ma dịrị nwaanyị mma. Cheta na abụ m Chizzy Ani mgbara ọnọdụ ugbu a ele afịa wee mee ụmụ ihe ndị ọzọ dị iche iche wee banyezie na ụmụ ihe omume nke ọzọ anyị were. Anyị mesịa nke a wee na-abanye anyị a na-abanye n'oge anyị na ndị EEDC wee na-akọwara anyị ka ọkụ ga-esi wee na-adị ka ọ dịnụ. Lemon, drink together. Music and dance together. Lemon, drink together. When you need a drink. Your favorite lime and lemony limca available in 60 cl PET and 35 cl glass. Okay. I won't tell you the secret of better food now.